Ọhaneze ndị Igbo abịakwana m ka nsị abịa bịa nye nwanne anyị nwoke bụ Ebuka TV. No mana Ebuka TV bụ onye eziokwu. Ọ bụ eji onye eziokwu bụ ihe ndị ọma na-amasị. Because a lot of people they criticize here Reverend Father Joy Nwebe me yesterday. That preaching got viral. Or got viral everywhere. Man, I only stand this. I go Father Joy Nwebe ni home and first of all. Before I show a blogger post to Mother Oboro and the Ndigbo na tunisina nsiana rano na afọ isi. Never. Osukwa bụ na mmadụ bụ nse n'isi isi. Onye ọbụla nwe nsi n'isi isi n'afọ ya. Mana ị nọlụ mmadụ nso anara anụ isi ya. Etele nyụpụta ya anyụpụta. So when Father Joy Nwebe cool down, he did not say anything. No blogger will cook up story. Onanona will never cook up story against somebody. Abdurrahman Gullible and others. I will never. So Father Joy Nwebe nyụpụta that nsi n'isi isi ya. So anyeli ya aka. Why am milli? Why didn't she milli ko wa migini? Ko ofesa si onye ọbụla. But it's so sad na ndị dị nsi bata na be ha are not to saying anything. They kept quiet now the money hoku the ma. Inu ihe okwu dị mma. Mana unu pụta mgba si bloggers onye ọbụla kpọ fada ihe ịmakwa fada aye igbidigbidi. Mana fada dị mma ịkpali onye ọzọ. Father them use some ways that are not even your enemy cannot tell your enemy such a word. Man, a father can say it or get scot free. Kangwa kuna angwa hindi nili kande naso. Me yana when they regard her father as anything. Yana gwa the truth. Kuenu kuana when they regard her father as anything. And the father batana their territory to discredit on her like haya pale father. They will, because I could amoroku butolosia higher pale father. That is just the truth. So nene one night woke budon kuna this video. Don't take an offer. Keota yoneko. Because most times he can just explain some things and agagon because most people put happy hem kuni kuda na ne kui hozo. Happy video hide nene mote and you can be hozo. It's just so sad. No. All be the name with a cool nene. Now look easy ku because I'm on the path of truth. Good morning, good afternoon, and good evening. Depending where you're watching me from. I still remain your brother, Ebuka TV. Because when video don't watch ya. Watch go to the video for the Nwebe joy ya. Can we wake up when you watch go to the video first. Watch Anya. Attention was called to the fact that people they do the religion every day, carry blessings around. No okay because the appetite they are messing quite no carry church. No. I find if they go see ever find those illegitimate masses illicit display of the blessed sacrament. Use if carry church. Really promote your personal thing. You see, soon as go be tender father, don't make to now manipulate everybody. You will suffer. And like I said, you are building those castles for whatever the channel take. Okay, no one. And they look at Mamma Tamwa. Then bag here, you man, only your old robber of mother, you all a man and memory. You will suffer. You got title for Tia Puroko, no matter the way I have a banner. All about this one is not a banner. They have at you. Maggie. I'm gonna watch again. Une chetere video mmeburu before. Ngwaro no maka Nwebe. Une chetere video ahụ ngwaro unu. No ụmụ nwaanyị anọ na US. Ọ bụrụ I think mmadụ no. Ụmụ nwaanyị anọ na UK or US ga report ya na ọma besko na nke ha me program again. Une chetere oboso ngwaro ịma na na-ekwu okwu na dịka okwu ama. Nkwughara it must happen. Otu ahụ kwuru ya ka ọ dị I'm a person mmanya short. Ngwa gị na study sociology na school you can believe. Not only that I studied all the main born. That day I terminated ọrụ ya.
that day atominate the program na here. That day kai onomoya rirelu. I said it, gotta watch and video me that day. As the moon na for Nwebe na try orakwa is not ending soon. Agba moon na video na ihe ọ na-eme no me end quite soon. Because ebe ahụ o si eri na akwụpụgị n'ọkụ. So ọ ga-eme anything ya ọ nwere ike ikwu kịta na ọ ga-ekwu ya. No way for ọ nwere ike izu ezu as a priest again. I said it. Got to watch a video made then. Ekwuru m ya because ebe ahụ o si enweta ihe ọ na-eri ebe ahụ ọ na-aga eme ha ihe ọ na-eme ahụ na-anata ego na blọk ọ ya. So to a blọk eketa ọ ga na-esizi ọnwụ 24 hours. Ọ na afọ na na-eme. Fara Nwebe adịgo agwara gị sị gị na ihe efere nke anyị na-asị na-etere gị udo udo anyị etere gị apụọ na ọ ka gị mana ị ga-esisi akwa ọrụ nwaanyị je lụọ ka mgbe eziokwu ọ ka gị mma ịmara ekwuru m bọsị ụtọrọ mma kparị peace. I can never insult priest ekwuru nya because priest ndị mụ na ha nwewa aja dị n'ala agwụgo gị lakpuo ọnwụ na nwaanyị ka ị chọrọ ego gaa gwa bishọp na ị chọrọ ịlụ nwaanyị isisi akwa gị gaa mmarị. Yes, this thing in the is getting too much. Oh my, in a make it a kedi checking and dabura on up you wake. With this attitude in the play. With attitude to get it a kedi check and down on a seat and Igbo. Kedi chun gina. Look at the priest, Ebuka Obi a keta, Ebuka was saying there, the good Ebuka Obi Melegi, the wolf. And what gets walking a court to not say, the good of Ebuka Obi Melegi will figure what a wafer. I'm walking up with the priest now, but the priest. I want the priest. Kwenu wagi. Oga kwenu wagi. Bishop na another confession at Abuno win half. For a Nwebe, Bishop na another confession what Abuno win half. Because of that to do there in a plane can afuganya. Only when he remains secret. You are type of person, he got ị gara akparụ na secret ebe ọ nwere ike pụta open na-ekwu udo okwu a ịkpọkatakwa Ebuka kpọ ya ejima ya kwu ejima gị na na-ekwu bụ okwu for once ejima ya ndubekwu okwu ọnụ ya na-asịrị Ebuka lugoro nwaanyị ọma nwụta nwa priest ọgaya not priest Saga is na epụta na-achịgharị chaplet ọsọ gị na-achị chaplet nsokwe nwe na bema epụta na-achịpụta chaplet nke nsọ ekpe ọ ga-enwe ekwechi na ejere ozi ihe dị gị n'ime apụgo ọ gbukwuru ya God pull off and God marry. Abba is not Catholic. Na no one in a God no sense in here. Get in your insult. Get with insult in here with the priesthood. Yenka. Odo man, the cowboy so go with the bishop at Chonagi. Here in a message just like a kid. Oh, they can pick up and they can go get restoration paper or suspension paper. My name is Bishop over the go with Ando. Away handle or Facebook go with the cable. I can never fear. I would get a suspension. In a share zone. I want you to no moons ever. Yes. I want you to do no moons ever. I have an idea, but I didn't have idea. My mother will go. Then a suspension. Oh, we can't have suspension, but they talk and the mother. Why do you go? Nobody for them. I respect. It has to do with priest. Get what? Get all the priest. They would do, man. We can't have priest. Ogala bu happy there with the Ishem, like what beggy? You priest, priest, or not like oh, you priest, even on the man in Ezegeze. Corremono, I was saying here. Even on the priest in Ezegeze, even Kutegi. Who didn't want to get a do about a Bazar village. Would you hear in a or they can punish priest free or what gave you about a Bazar because they are under last there. Yes. Who didn't want to give you about a Bazar, get a law, but so they are low. Gatti and Nagway. If they ever a Bazar, they probably punish me in the bag as a because someone I was why I get that day. Oh, my you overdoing. I told me go as somebody. Oh, I would never insult you, but don't push me to the word. Here was I get will be well. I want you to work in Aku Progonoko, army oil. You shall okay, come Kay has never come again. A better milk bishop on another confession. A better milk bishop on another confession. Go on, look at that until I feel awful. Because every minute he gets a confession. Okay, he made it too much. In a good face, in a toque. Never get a half, no, you make that. Working at the lawyer was a kid in the name of priest. Or go, he can priest. I will you piss out, got low wise weekend.
ọ ka nsị ka gwa gị n'abalị I still remain your brother Ebuka TV onye amị na oge obi adọ m mma ka emesịa